Asị m onye cheela anyị nke ọma zute ya. Onye chekwanụ na anyị nke ọjọọ zute ya. Onye anyị chekwara nke ọjọọ zute anyị. Onye anyị chekwara nke ọma zute anyị. Maka na mmadụ anya na-echere gị. Onye ọbụla i chere bụ ihe ya echere. Ọ bụrụ na m nwa bụ ma ite ego echegoro mmadụ ihe ọjọọ. Ọ bụrụ na m aplan goro mmadụ ihe ọjọọ. Ọ bụrụ na m akpago nkata ihe ọjọọ gbasatara mmadụ. Asị m nkata ọbụla bụ nkata ọjọọ na ihe ọbụla bụ ihe ọjọọ mmadụ mere m ya zute m aka. Mana ọ bụrụ na o nwebeghị onye m mejọrọ, nwebeghị onye m kpara nkata ọjọọ, plan niile ndị ilo na-eme n'ebe nọ, ma ndị ji m akụ asịrị, ma ndị ji m ekwu okwu, asị na ihe asịrị agaghị akọ na ngwuru gị. Onye chụba ma ite ego na ọkarịrị, asị m mmụọ m na ha so chụgbu onye achụgbuo ya. Onye jebere gị ije ọjọọ, asị m mmụọ gị na ha so jebere onye ahụ ije ọjọọ. Asị nnọọ ya adịrị nwoke mma, dịrị nwaanyị mma, ndị niile na-efolo m na TikTok, Instagram, YouTube. Asị nnọọ ya adịrị ụnụ na mma, na kakaka agaghị amagbu unu, na jijiji agaghị amagbu unu. Onye na-echere unu ihe ọjọọ ya eji anazalụ mmele. Ụwa aka gị ọtọ emegidekwana mmadụ, mana onye ọbụla megidere gị ya eji anazalụ mmele. Asị na tata ebupụrụ m ga-ama osu nke aka oghere, nseke mmadụ, ọdachi mmadụ, akpa asịsị, akpịkịtacha aghasa, the national cause, ije ọjọọ ejere n'isi gị, okwu ọjọọ ekwuru n'isi gị, nkata ọjọọ akpara n'isi gị. Asị na tata na m ebupụrụ gị. Onye sị na ị gaghị ebi, onye ahụ agaghị ebi. Onye ọbụla ya eme travel this week, asị na okporo ụzọ ya erubere unu isi. Mmụọ nọ n'obi m ya efichacha ụlọ anya mmiri. Ite ego ya eme ụlọ eze, ụwa na-akụ ụlọ ọtọ. Emegidena mmadụ. Onye ọbụla megidere gị agaghị asọsi. Kwụba aka gị ọtọ. Ego na ebubo bugide mmadụ. Emena ihe ọjọọ megide mmadụ. Aka na nkata ọjọọ megide mmadụ. Onye ọbụla plan n'ebe ị nọ were isi ewe ego. Protection n'ebe ụmụ anyị nọ. Anyị sịcha ụmụ anyị ya azụ anyị. Anyị adị ndụ uru afọ anyị para isi ụmụ anyị. Onye na-azụ afọ ya azụta ego. Ihe ọbụla ị na-alụ ọ bụ alụ aka, a sị na ego ya abịa. Ụmụ agbọghọ ụmụ ya anụ di, ụmụ okorobịa ndị n'obodo oyibo na-akpata ụfọdụ ego. Nkata ọbụla bụ nkata ọjọọ akpara n'isi gị tata n'obodo. A sị nnọọ ya adịrị gị na mma. Ife ọbụla bụ ife ị na-eme na ya afọ ihe ọma. Ọ bụrụ na ị na-eme expect good luck, a sị nnọọ erute gị aka. Ị na-eme expect favor ya erute gị aka. Promise and fail abụọzi maka otu a m kwuru otu a ka ọ ya. Onye ọ mmanụ aṅụ ka eti na churu, a sị na mmanụ aṅụ bụ ihe ụtọ agaghị akọ na ngwuru gị n'afọ Chukwu na aja anyị Igbo. Ise ka m gọrọ n'isi ma ite ego gụọ n'isi ezinụlọ. Ọ ya adịrị anyị ncha niile na mma n'afọ Chukwu na aja anyị Igbo. Ise